ọkụkọ a otu o si wee na anyị na mkpọrọ anyị na-afụ otu a ka ndị iro anyị ga-esi anọ na mkpọrọ. Onye ọbụla bụ onye iro gị na-ero gị iro na-enweghị ihe imere ọ ga-anọ na mkpọrọ otu ọkụkọ a si na anyị na mkpọrọ. Otu a ndị iro anyị ọkụkọ a si na anyị na mkpọrọ otu ụmụ ọkụkọ ndị ọzọ a si wee bịa gbaa okirikiri wee na-elele ya na-akpagharịzi ebe ọ na otu a ka a ga-esigbo onye iro gị okirikiri kirie ya otu ọkụkọ a si na anyị na mkpọrọ ụmụ ọkụkọ ndị ọzọ abịa gbaa ya okirikiri otu a ka ọkụkọ a na-aga adị otu a ka ndị iro gị ga-esi anọkwa na mkpọrọ. Ọ ga-ebi na mkpọrọ na-eke ọ ga-anọ na mkpọrọ n'oye ọ ga-anụ ya na aghọ ọ ga-anụ ya na nkwọ. Anyị na-asị ihe ọma mekwara na yo mana anyị nwa bụ ndị anwa bụ ndị nke Chukwu anyị si ndụ ogologo gwakwa na ya iwu. Ihe a na-akpọ ọkụkọ abụ abụke ndarụ ọgwụ. Ihe a na-akpọ ọkụkọ abụ abụke ndarụ ọgwụ. Na be maka ọkụkọ anụrụ mmụọ ya ọnụ na be nto mana taa anyị na-achọ ka anyị doziere ihu ọrụ ya maka na ezigbo mmadụ Akọnuche bịa na nke m mgbe Akọnuche gwara na ya na-abịa ere nkawagharịja wetagodi si ha mudeni nke a afụrụ m ya n'iru nna afa mgbe na-abụ ọ nwere oyi nna anyị ga-abụ ọbịa ọfụ anyị my father dey hey iwere chọrọ ndị obe nta ụmụaka chụba na nke achụba na ọkọ chụ na ọkọ a na-achụ ọkụkọ anyị ga na-achụ ọkụkọ n'ime ọhịa ndatakwala ya anyị ga-achụgide ọkụkọ chụgide anyị enwudi ya ma fada ekwugbo anwude ya bụ ọkụkọ ana ka a na-anwudi ya a na-asụ ụtara ji ntu esi asụrụ gị ịma na-asụrụ gị ụtara ji a na-asụ ụtara ji a na-ahụ ndị a na-ahụ ahụ ihe a na-akpọ ihe eji ihe na-eselebreti bụ na o mere oyi mbịa anụ ọhakwasị ya bịara ilekwa onye nke a ya buru ụzọ wee gba ụzọ bịa mụ na ya mit bifo 6 o'clock ọ pụtagori wee ghọtagwu ewepụ na ndị oyim obi a ka ihe a na-akpara egwu na ọkụkọ n'ụlọ bụ na ọ nwere ụdị ihe ga-agba ọ daa ịma ya aka ọ ya bụ ọgaranya na-ada ada ịghọtala ya. Ana m agwa ndị mmadụ na ọgaranya na-ada ada dị n'ụdị ihe ka mkpa bụ kedu ụdị ọgaranya nke ịba ọ nwere ndị bara ọgaranya okwu na ụka ha na okwu na ụka na-alụ siriosuyo mariri asị gị na ọgaranya ma okwu na ụka ju ya nwere ndị bara ọgaranya udo iruo mgbe ọbụla na-eme ka udo chia nke agha ka ịba maka na udo ka mma o wee bụ na ọkụkọ ihe a na-akpọ ọkụkọ abụ ọkụkọ abụke ịfụ ọha enwe nku egburio nke egbu adị enwe nku abụke ndarụ ọgwụ ezinụlọ ọbụla enwere ọkụkọ dị otu a ọgwụ anaghị arụ ọrụ ebe ahụ ihe ọkụkọ a na-arụ na famili ọ dịka onye debere ọgbọgwụ ebe na-azụrụ ụbọchị nke taata na ọkụkọ anyị ga-ejighị wee mee omenala. Gịnị bụ omenala anyị na-eme ebe na-anọ n'iru nna afa wee bịafụ ihe bụ na mmadụ na-emetọ ọyị nke o jiri aka ya metọrọ onwe ya afụghị m Akọnuche mbụ kedu afa gị ahụ ka esi afụghị m Akọnuche mbụ afụghị nke esi mbụ mgbe ụwa ji wee bido ha ntu a mụ na onye nke emekọ n'ihe ego gbọrọ ọkpụrụkpụ mama m onye ọ bụ mụ na onye nke emekọ mama m onye ọ bụ ndị a niile bụzi ndị na-amala ọfa mana tata amụra naanị gị kịta ọkwa ịma mara kwuo ka esi taa so efu na ụbọchị nke tata na ndị chọrọ mbịa ha niile egbuchi okwu ntị eresi ka nsiere ha so mụ ewesị mgbe ebe ndị ewere okwu ntị chọrọ bịara mmenye ha ọkụkọ ji enwe ugbele o ndụ ụnụ kesi ndụgo ya adị Akọnuche ndụ gị ya adịkwa mmadụ ihe na-ebe a ndụ ha gị anụ otu a ga-esi eme ndụgo na-etu aka ntị bịara ihu nna aha ndụgo Akọnuche ndụgo si nwanne gị aha ndụgo ihe niile na-ebe a ndụ anyị ji na ọkụkọ agbara isi ndụ anyị egbu ha ya kịta anyị eripụ anụ ihe ọbụla bụ ihe ga-achere anyị aka mgba n'oge krismas a anyị si na ọya dị ire ihe ọbụla bụ ihe na-akpọ onye Chukwu mazuru ka obi onye dị anyị ji ọkụkọ agbara isi ya n'otu a ka nna ha si eme ya eweta ọkụkọ were agbara ndụ maka na a na-agbagara agụ agbagara ọ ya ka anyị ji wee weta ọkụkọ wee na-asị n'ihe ọma Chukwu kwadoro anyị ga-eru na ya aka ihe a Chineke kwuru na anyị ga-abụ tupu oke anyị ndị iro jibu eji mbụ n'ụbọchị nke taata anyị gbuo ọkụkọ anyị ewere anakwapụ ya atụmatụ onye iro niile ka anyị kwuru n'ụbọchị nke taata na ọ ya adịnatakwara anyị ire na abụke bụ abụke ndarụ ọgwụ n'ebe niile eniri ọgwụ na ebe niile agwọrọ anyị ọgwụ na ihe niile anyị jiri na abụke a were bibie ya ihe a ga-enwe ọba aṅụrị
ụlọ Christmas anyị gbasịa ya anyị ga-emecha kwuo sị na Christmas ya bụ the best Christmas anyị gbanogoro so far maka na ihe ọma ga-emerịrị anyị onye ọ dịkwa ya ka a ga-asị na ihe ọ na-eme na maka ịma na ọ nwere ihe bụ ị na-anya mmadụ nkasi obi ya na-agwa ya na ihe a bụrụ eziokwu ya bụ ọ dịka ọ bụ empty hope ejikwana imere onwe gị asị onye na-enwero okwukwe maka na okwukwe ka eji ejekwu Chukwu na ọnwekwa onye fụ Chukwu anya mana anyị nwere okwukwe na ihe anyị na-arịọ Chukwu n'oge emeela anyị ya bụ anyị were agwọ ngị nwa bụ onye ị na-asị a na-agwa gị kịta na ọgata adị mma sofa anyị nwere ihe ị na-eme bụ ihe i bidoro aka na anyị na-arịọ Chineke maka Chukwu kwuru sị na ya ga-agozi ọlụ aka gị ọhụrụ mgbe okwu na ọ ya gosi gị ihe Chukwu na-agozi bụ ọlụ aka ma nke ọ bụla i bidoro aka bụ ọlụ aka gazi Chineke ka o gozikwa ya o ndị nna ndị ala gozikwa ya o ndị nna ndị ala gozikwa ya o were gozi ụmụ nwoke niile wee nye anyị ogologo ndụ na utu nkeli o Oke ite worldwide. Oke ite nke mma anya ndị shu adị anyị. Onye ọjọọ oke ite. Ha mazikwa. Nzegatụrụ. Ndewo. Amen. Dogo. Cow, dogo. Dogo tea. What's on